Mmadụ akwa gị na amịgharị asịla ọ nọ ofu ebe akara m emetọ ime ọwa akwa na gị ọ dị ọ gbara kirikiri enwekwa ndị akwa na ha gbara big ogbe anyị na-adị agbadochakwa ha taati bifo ha enweta akwa na ọ bụ ma m fụta akwa na nwere ime ọbara chief enweghị were ya nwanyị awa maka akwa na gị gbara kirikiri chief Otu Gloria ke. Dọ́kítà wo ni ẹlẹ́nu ti pọ́kẹ́ dọ́kítà yóò pọ̀ bí ẹ̀kẹ́ náà dáhùn ún sí. Ọkùn wá dìbò máa dìbò. Wọ́n hàn ní àbọ̀ wọ́n kọ́ lu. Wọ́n wò náà lu. Ọmọ kìí náà wá. Ìgbàgbọ́ mi ìgbàgbọ́ mi. Ìfúnpọ̀ ìjìnà. Àwọn náà bọ̀ bọ̀ pọ̀pọ̀pọ̀pọ̀pọ̀. Ọkùn bí ẹlẹ́. Oh, your plans go. Ikpọtụrụ onye ji bịa ga-akpọ ya dọkịta. Ya jebe ihe na-ede ka ejem n'akata na agwọ maka ị gaghị ekebi ihe ngụgba ndị mụ na ndị mụ na amaghị ụlọ n'olu kegbu ọnụ. Kọmịtị ga-abụ Chineke afọ ụgwọ ọkụ. Ọ bụ kpụrụ ya bịa. Oyi na-amakwa anaghịkwa mmakwa agụ oyi na ahụ. Ị gara aga kpụrụ dibịa kpụrụ ebe ga na-efejeghị isi n'ebe ahụ m niile ọ dụrụ ya elie ebe ụdị dọkịta na-ada ahụ ọbara ede akwara atụsitara ka akwara na mbe ede akwara m ụdọ n'ebe ọhụdụ dọga ebe ọhụdụ dọọ n'isi aka m agwụla ana m arịa ọrịa ibuko okwu ebu m ez ọ na-adụmta mbụ dọrọ ọgwụdụ m gbuo ego nye ọbụla na ka igbo mbụsiri prapati m nwa nwa ọhụrụ ka mbụ prapati m kelebe Chukwu na-anọ m n'ọrịa kelebe Chineke na-anọ m n'ọrịa ọ mmiri aga were aka tebe na shabuki ka lee na onye obi akpọrị ka galọlọ onye obi akpọrị mụlọ ịkpọ dibịa deta ihe a mejiri m na ahụ niile gbawa m ṅarị ṅarị ọ na-agba m ṅarị ị ga-anwụrị kamgbe m nọkwuru onwe m nnọsị mgbede na-adịbeghị onye m nụnụ anyị ebeghị m ụdị ọrịa kamgbe m ịgbara bịawo nga gị wuru ọrịa ghọọ m n'ahụ ọrịa niile nọgụ n'ahụ m buru wee arịa gị wuo onye na-eyi komposa mọla n'ichi na ụgbọelu ime ihe ọfụ soda ndị mmụọ na ndị mmadụ gbakpọpụ ka were soda ka otu gbakpọpụ ya ka gbakpụrụ ndị elega yiri nwa sịrịsị ọkụkọ nwụrụ nwa ịkpọ dọkịta a na-efeje n'isi kwefuru onye isi ya gaji adọ m ọgwụ otoro gị akwụpụgụ ọchị ga-ewe ego oghe na n'ụlọ ndụ dị dọkịta gị na na-achọ ndị ga-agwọ bụgụrụ ọ bụrụ eji m amụ ọrụ ka e dịgre skul ọgụda aga skul ya gara ebe ya na-agbanwe gị ashawo ọgwụ a na-akwụna akwụna kama na ọrawa gị ufuru acha ya bịara iwere ego azịlaga m na aha alụmdiri were ahachi igwe hotel rụjuo oge ya ka ọchị ha rụhụ oge ọchị ha inwe otu nwa ịkwa nke ọzọ na ebiri agbọgwụ ma ụmụ onye kpọtara ebere nwa mbelans bụ ọnụ bụpụ ọnụ machari baba owere olu ebo nkọm ajọ nwaanyị onye na-akpọ mmadụ iwu Chineke na iji gwawere ajọ nwaanyị were nwa ọhụrụ were ajọ nwaanyị ka ekere m ma ọ na sịrị ike kpọkpọkpọ mbasịka ala from the alọla m Chineke m na-ebe properties m nwechara ala ole ka m zụrụ ede ole gị bada n'ime ọzọ ede m ụkwụ ode ole ka m zụrụ nke ọ nọ ọrụ ede gaa na elebe ede m zụrụ
na-azụ ka ọcha ha lee ọkụkọ ọsọ ese m ngilishi pawụlụ m azụrụ m anụ ịshafụ ọ m na-azụ ị nwere ego ele prọpa ka dị ime elebọọla ngụ ihe stebu na ụdọ ọlị na dọkịta isi azụzụrụ pụọ ekwukwala ahụ ga-emesa m maka Chineke gị bụ magịrịga obi